ụmụnna ndewonu. Anyị akọwala ebe Igbo siri bido, onye mụkwara ndị Igbo, onye bụ onye Igbo. Ashimene ndewonu. Onye na n'olu ya taa bụ nwanne m nwoke ọka ụkwa m, Maazị Ihanyịchukwu Anyanwụ. Ashị m ọha na eze, ndị ọma, ndị na-ege ntị, ndị Igbo meji m ọnụ, ndewonu. Ashị m ya gajere nwoke, ya gajere nwaanyị, ya gajere onye ukwu, ya gajere onye nta. Asị m ya gajere unu n'Eke, gajere unu n'Afọ. Asị m ya gajere unu n'Orie, gajere unu na Nkwọ. Ọ bụ eziokwu, akpa iwe eji akpa ha ya wụ Eke, Orie, Afọ na Nkwọ. Kama ihe mere wụ obi ure m ụtọ taa shi anyị nwawu ndị Igbo iji anyị tụmara anyị anya, mana ọka mma anyị na-echekwa anya na-awa mere na anyị jiri shi kemgbe ọ ga-akụjiri onye Igbo wụ gba Igbo na chi Igbo eji enwe mmekọ, maka afọ onye pụchi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ. Achọrọ m fichi anyị pụọ anyị ụzọ taa. Anyị kelekwara aja ala Igbo, kelee elu, kelee ala, anyị ekele anyanwụ, anyị ekele ikuku, anyị ekelekwa ide mmiri, wishi mmiri ala Igbo, okwana ọma wụ ada aja ala, ọkwanụ ala mụrụ mmiri jikwa na ụmụ mụba ala Igbo. Anyị ekelekwa nwa amadi wụ nwa amadi ọha Shielubịa, ahụkwa anyị jiri kpee aha ka Igbo mere na anyị ji ekwu okwu Eke, Nkwọ, Afọ, Orie. Maka ahịa Igbo rịa nnọọ elekpa nwechi nụrụ kpikpe eji agụ ya wụ Eke, agụcha Eke, agụ Orie, agụcha Orie, agụ Afọ, agụcha Afọ, agụ Nkwọ. N'agbanyeghị kwa mgbe ụfọdụ anyị kpume ya anyị ji ekwu ha ọnụ, kama ihe ekpe eji agụ ya n'usoro mere ejikwa gị shegechi bara Afọ abụọla Nkwọ, ya wụ Afọ ji abịa, Afọ bịacha Nkwọ abịa, kama o ji ebido Eke baa Orie, shi Orie, baa Afọ, shi Afọ, baa Nkwọ. Anyị ejikwa ekwuchi bara Afọ abụọla Nkwọ bụ ndị beka anya, maka anyị nweji azụwa ahịa Afọ mere na nwoke nwekwanụ Afọ n'ụwa ọnụ. Igbo niile nwere ahịa nwa eji azụ. Aga m aba akwa ebe ahụ ma anyị ga ma ihe anyị ga-ekwu. Ka anyị bido so owu ke onye wu onye Igbo, ke onye Igbo o nwere ha o ji efe. Maka ọ ka akwụkwọ Maazị Anyanwụ hụrụ na-ekiriwu Obi Igbo TV, ya wụ onyonyo ndị Igbo ebe a na-akọwa ihe gbasara Igbo. Ke onye wu onye Igbo, ke ihe onye Igbo na-efe. Maka gị bịa n'elu ụwa taa, enwere ofufe dị iche iche. Enwere ofufe nke ya kpọ Christianity, nwee ofufe ka akpọ Islam, nwee ofufe ka akpọ Judaism, nwee Hindu, nwee Buddhist, nwere ofufe dị iche iche, ma otu dị iche iche, otu nzuzo dị iche iche ndị mmadụ n'ime na-agbanwoju ihe agbanwoju ụmụ Igbo anya. Nwa na-ajụ ụmụ nwechi eji efe nile, nwekwana ndị eshe amụ ji efe arụsị. Anyị kpakọwakwa ihe wa arụsị, ka ọ hakwanụ ma enwere here arụsị eji efe efe. Nkwana ndị sha ndị Igbo ji efe osisi. Igbo eji efe osisi. Ihe ndị anyị ga-akọwa taa, anyị chọrọ ịkọwa ihe gbasara ofufe ndị Igbo. Maka enwere ihe nna anyị Igbo, ya ma enwere ihe nna anyị Igbo fere, anyị ga-ekwu ya taa. Ka anyị bido na kembụ achọrọ m ịkọwala ndụ ihe ndị Igbo awụhụ. Onye Igbo awụhụ Christianity bịara abịa. Onye Igbo awụhụ Muslim, Islam bịara abịa. Onye Igbo awụhụ Jew, Judaism bịara abịa, ọ ka bịara ọhụrụ. Onye Igbo awụhụ onye otu nzuzo ndị Amọkụ, Ogboni, Nweze, ozugbo otu nzuzo niile ndị bịachara abịa. Freemason abịachara abịa. Onweghị nga o shewuru ntọala onye Igbo. Onye Igbo ejila efela Buddha, ihe ndị wucha ofufe nro bịara abịa. Enwekwa na ihe mere nwa jiri bịa, maka o ji awụ enwere nwa bekee ji asụ sị gị date
space. Nature absorbs vacuum. That space will something ekwesịghị na ndụ mmadụ. Ya wụ iwetu ohe n'ihe hapụ ihe ahụ oyere oye. Ihe ọzọ ga-abịa nụchie ma enwe ihe itile. Ihe ọzọ ga-abịa bichie nga ọla yere oye. Ha ọzọ ga-abịa bichie ebe ahụ. He mere Igbo gbaghara ihe ha na-efe maka mmeri anya bịara site na omume na omenala nwa bekee ba a na-eme ala Igbo. Ihe ndị ọzọ aba n'oshima ọnọdụ Igbo eji efe. Nini ka Igbo eji efe? Na kembụ na mbụ enweghị Igbo eji efe. Onye Igbo ejila efela elu, ojila efela ala. Ha onye Igbo eji amewu ego mmụọ. Nene ewu ego mmụọ. Anyị bido n'oke mmanụma. Ị ga lụọ nwaanyị asị gị na ime na ọgọ wụ gị na mmadụ enwe na mmekọ, enwere na ha ejikọrọ gị na onye a. N'ihi mere o ji wụrụ ịga ọgọ wụ ịga ịlụ nwaanyị. Ihe na-aga ibi wụ gị ga gị biri nwaanyị ebiri. Ị gazie gị na ndị ị chọrọ ka ha kpee gị nwa nwụ enwe mkpekọrịta na nwa ga-akpa gị nwa nwụ na nwa nwụ rụchara gị ọrụ ga-arụrụ gị ga-akpaghachihụla nwa nwụ gị akụkwanụ nwa kwachi nwa nnụ ga-akpa eme. Aga m ele anya, aga m emere ihe nwoke eji emere nwaanyị. Aga m anụ ụyọkọ ya, aga m enye ya ụmụ ya nri, aga m edoma ya ndụ, aga m eji ndụ ke m chee ndụ ya. Ihe nkwa ikpere m ele ihe ọhịa bekee eji akpọ negotiation, bargain. Gị kọwara nwa ihe ị ga-emere nwa nwaanyị na ịhụrụ ya anya na ị chọrọ ime na nke na ị chọrọ ka gị na ya biri, ka gị na ya rụọ ezinụlọ oke ụnụ. Na ị ga-ele ya ọfụma. Gị na ndị ahụ ekwekọrị ha kpọrọ nwa ha nwaanyị kpee gị, kpekwana gị ndị ga-emecha iji gosi na ihe ndị ahụ ikwuru chi ga-eme ị ga-eme ya. Nwa gwa gị chi gị ake gị ake gị ake maka ha kpela gị ọkpọrọ. Ị ga-elecha ahụ ihe nwere ị ga-awacha chi ha ahụ bara uru ọrị mmanya fuo gị. So nwa gwa gị ihe ndị ga-aga gbakwanụ mbọ iji chi nwochi ihe ikpukwara ị ga-eme. Ya wụ nna aga ọla ọgọ. Ya a na-enwe na nkwekọrịta. Ịgọkwanụ mmụọ rịkpa anya gị bịa ga agwa mmụọ ihe chọrọ chi mmụọ mee na gị. Gbakwanụ mmụọ ihe ị ga-emere mmụọ agwanụ gị ha ọ chọkwa na gị mee na ya ma eme na gị ke. Na-enwe mkpekọrịta ọnwụ ofufe. Ọ mmanụ na mmụọ inwe mkpekọrịta. Mmanụ ịkọwa onwe ihu mmụọ ya. Mmụọ ga-agwakwanụ gị ishele anya gị ekwe. Ya nwe pali njem mewara gị ihe o kwesịrị ime gị ngwa mmekwanụ ya mechakwana gị ngwa mee ka ị kwesịrị ime na ya amụọ. Ọ ya wee gọ mmụọ enweghị ọjọọ. Ọwụ ije na nke dibịa gwa ọgwụ. Ọwụkwana igwe ọgwụ ite ọwụ ike ọgwụ eke ndị Igbo a na-eme ya. Ọwụ ihe ife osisi. Kama enwere ihe mkpu ga na-aga agbanweji ndị ụfọdụ anya. Ndị ụfọdụ ga-abịa chi kama ndị nwa eji ahụ eji karị ukwu osisi. Ahụ nwere osisi ahụ otu osisi ahụ nwa eji karị ukwu ya mana mụla nwa eji ukwu osisi ahụ eji eme ha. Ha ahụ osisi ahụ ka nwefega. O nwere m chọrọ ịkọla gị. Maka achị onye ama nga lie mmanụ vọm o ji echi ebe ọjọọ afọ. Enwere ihe mere nwa eji ukwu osisi ahụ. Pọ tupu m akọla gị maka ma ndị ga-ajụ duru ajụjụ awụ ndị ka n'ụka. Nini mere ego ụka n'imere iji akpọmihu chemihu ebe ahụ pastọ eji edu. N'ihi mere gị ego ụka gị chime pastọ chi gị jem elu ebe ahụ ji edu. Ebe ahụ bụ ọta chi gị jem ha. Ọwụ ọta ahụ ka ifega. Ọhịa pastọ gwara gị shanụ fega. Ọ gwara gị shanụ fega chi bi elu chi n'ime ikuku. Kama ihe ọlị chọ gị ma ọwa ọta ahụ ka iji eme. Ọwụ elu ebe ahụ pastọ edu ebe ahụ awụrụ simenti oli n'elu n'ekiti ụka nọ ọwọ n'otu isi ụka. N'ime ozugbo na-eji echeme ihe ebe ahụ ekpe ekpere. N'ime ozugbo na-eji ebe ahụ eji ekpe ekpere. N'ime ndị ụfọdụ nwochi kpebere nwa eji ebe ahụ jee isekpuru ala bụ emekpere. Ọwụ ha wụrụ awụ asụmenti ka nnụ fega. Kwanụ ụwa arachi nhụ leme ihe ebe ahụ ọnụ uche ebe ahụ. Ya wụrụcha na a na-anụ na nso. Ike ahụ enyere onye ụkọchukwu ahụ. Ike ahụ pastọ ahụ ji arụ ọrụ.
ịma enwere ihe bekee ji akpọ spiritual corridor or spiritual doors. Ya bụ ebe mmadụ na-eji aba ije mmụọ. Onye ọbụla ị hụrụ gaga ụka osisi na-eji agọ mmụọ, ọwụwa osisi ahụ ka o fega, kama ha hụ ebe ọ haziri oge doma nsọ, ya chi iji ije mmụọ, ya chi bụ ime mmụọ, ha hụ ebe o ji abịado, ya bịado ụzọ mmụọ ahụ emepere ya bụ ije mmụọ, kwuo ihe ọ chọrọ ikwu, bụ ebe ọ ga-aba mekwa ihe ọ chọrọ ime na mmụọ fụ ahụkwa. Ọwụchi ofegochi osisi ahụ, ma onye ji efe osisi mmanụ ri ndụ gaga ije a ga-efe osisi n'otu nga. Kama ihe mere onye Igbo jiri eje ume ndị ụka jee were osisi kpọrọ akpọ kụọ ya doma ya. Ihe mere onye Igbo eji osisi ri ndụ ọ gwara chi ihe ọbụla ri ndụ nwere mmụọ n'ime. Maka mmekọrịta onye Igbo, ego mmụọ onye Igbo ahụhụ ego mmụọ ka ekpere ikwechakwa elu kwecha ala enweghị ga-eme. Ego mmụọ onye Igbo ụkwa achị aka ya agba, ya na-eme ya gaa hụ ihe ke nwa gwara nnọchi omega, ya na-eme ya gaa hụ ya aga, gaa hụkwa ahụ omega ya na-aga, gaa hụ ya na-aga. Maka ije ndị Igbo na mmụọ ahụhụ ije akụkọ, ọwụ ije eji ahụ anya, ụkwa achị aka ya agba. Mere onye Igbo ga-aghọgbu onwe ya ma eje wuru osisi kpọrọ akpọ, maka ha ọla akpọrọ akpọ mmụọ anụghị ime. Onye Igbo aga-ejeje kumishi ahụ aja, enweghị na ahụ aja, aja wụ aja gwara agwa. Ọ kala gị mma ibi aka ala ri ndụ, ala kugume, kama ha ji enwe ume okuga ahụ aja aka agwala ya, mere o ji wụrụ ahụ aja. Onye Igbo ji achọ ha ọbụla nwere ndụ ime ya iji ya, maka ọgwụkwa ime ha ahụ nwere ndụ ka ị ga-eji bakwa na mmụọ. Maka mmụọ na onwe ka ya dịkwa ndụ, mmụọ na onwe ka ya dị ndụ. Nene ka onye Igbo eji agọ. Onye Igbo ji agọ mmụọ nke mbụ onye Igbo eji agọ wu chi ya nene wuchi onye Igbo. Ịma nwere otu ihe ndị ụka mere anyị. Ihe mbụ ụka mere anyị wụ ụka gwara anyị che nwe here eyi ụwa. Maka o ji awụ mbụ onye Igbo ọmụ nwa Igbo eje jụọ ajụjụ gbaa afa, akpa agba na ihe gbasara afa, eje jụọ ajụjụ. Maka onye Igbo shigo onye ajụjụ a na-efu ụzọ, ya wụ nwa ha ga-efu ụzọ, nwa ahụ agaghị ụzọ, nwa ahụ ga-aba uru. Maka ga-eje jụọ ajụjụ isi nwa ahụ, ma ahịa onye ahụ, ma onye ọwụ, ma onye ọyọlụwa. Maka ma onye nwa ayọlụwa ga-ama ahịa nwa akpọ bụ bi ụwa, maka onye ahụ yọlụwa nwere ihe omega tupu nwụ. Eje jụọ ese ajụjụ ese agwa ahụ nyisi lekwa onye nwa akpọ ụwa, agụọ ya ahụ onye ahụ ọyọlụwa, onye ahụ wụ chi ya, mmụọ ahụ n'ime wu onye ahụ. Maka ha ewu onye ahụ bịara ụwa ọzọ, kama ọ gbanwere anụ ahụ, mere o ji wuru ya wụ ke n'ime wu chi, mmụọ ahụ n'ime wu chi. Akpọ chi gị asị gị chi bụ ụzọ wụ chi ahụ nụ gị n'ime, onye ahụ yọlụwa wụ chi gị. Chi ji oke ya wụ onye ahụ yọlụwa wụ onye ji oke gị. Awụ onye mebi ije, awụ onye mee hipọbi ụwa, akwụkwọ onye ga-adụjile gị aka ị ga-eji mee ya meji ya. Maka ọ ya nwa bịara ụwa bịaba imegharị ha imeji ahụ omeji. Ọnụ n'ala mmụọ hụ ndị o kwesịrị ime na ihe ndị o kwesịrị ime. Ọ ya nwa ga-enye gị ntụzi aka, ọ ya nwa wuchi gị gbaghara ya, gbagharala ihe niile. Wụkwanụ nwoke a mere anyị Igbo niile agbaghara chi nwụ. Enwe onye kweara cha ya yọrọ ụwa, enwe onye kwara ha ya ụwa yọ. Ihe na megawu isi n'elu ahụ akpakiga ahụ chi gị ahụ, ya wụ ọnwa ịgọ mmụọ ahụ ịkpakiga chi gị ahụ, ime chi gị akwashi ịmụ alashi ahụ iji ya para chi gị. Ọwa ahụ ị ga-ekwene gị para chi gị na-eme ihe niile nnu kwesịrị ime, meruo isi ka gị na chi gị nwee mkpekọrịta. Dịka ndị eji agụ akwụkwọ nsọ agwara gị sị gị na okwu oyibo, two cannot work together except they agree. Ekwughị ahụ mmadụ abụọ, ha gwara gị wụ ọwụ naanị mmadụ abụọ, agwa gị na mmụọ nụ gị ime a ga-arụ ọrụ rụzie ọfụma. Ya hụkwa na nnu nwere mkpekọrịta. Chika ahụ ekwughị okwu ya wụ onye ga-abịa kpụziela gị aka
chi gị ahụ onye ga-abịa ji gị ihe o kwesịrị iji gị, chi gị ahụ onye ga-abịa gwa gị ebe ị na-eje, gwa gị kpa isi eru ebe ị na-eje, maka ya mana nwoke ya bịara mee ya ome ahụ ya laa na mmụọ gaa nyoo ji anya mmụọ nyoo ihe nụ n'elu ụwa hụ lekpakpa ga-eji mee ha eme mere na ị ga-eji gbaa ya nso ka o nwee ike kụziela gị aka ikpe ị ga-esi ruo ebe ahụ nnu na-aga, maka e nwere ihe ikwobi ụgwọ nkwa na ihe nwoke ya kwobi ụgwọ ọkwa otu ha. Maka gị mara chi gị hazie onwe gị, ị ga na-ajụ ajụjụ chi ikwo niile bi ụwa, ị ga-eji eju ajụjụ chi mmanụ ụgbọala gị gbuola gị mma, maka ihe ebe ije ihe ikpe ga ga-edo gị anya. Ọ ya mere kembụ onye Igbo na chi ya na-adị na mma, ị ga-ebu ụzọ mara chi gị. Ịgọ mmụọ wụ gị na chi gị kwuri ala ụbọchị ọbụla, maka ụbọchị na onwe ka ya ọkwa chi, ọkwa mmụọ na onwe ka ya, ụbọchị ọbụla wụ mmụọ na onwe ka ya. Mere na o ji erikwa mkpa akpa maka ihe gbasara eke kọ afọ kọ orie ka ọkwa nkwọ amakọ ihe gbasara ụbọchị anọ ndị ụbọchị ọbụla chi na onwe ka ya. Chi gị kwana na ụbọchị niile ga-arị na mma iji duo gị duzie gị ọfụma. Onye Igbo kwesịrị ịwụ achị ya, mmụọ onye Igbo eji agọ ọwụ ikele chi ya kembụ. Ka abụọ wụ ma achị e nwere abụrụ ishiri ya ụwa, abụrụ ahụ ishiri ya ụwa, ị nwere ndị ichie, e nwere nna gị ya ma nna gị ọnwụna nwee nna nna gị, e nwere abụrụ ishi fụa gị fụ akwa gị akpọọla nwa maka o ji awa akwa ikiri ndị mmụọ anwa ntị, ndị enwere ndị chịga gị, enwere ndị duga gị, maka ama nwa hapụ isi, maka gị nwawa onye nuchiri anya nwụ, gị nwawa onye n'ọnọdụ nwụ, ọ gị wu nwa ore ndụ. Mee na o ji nwa afọ Igbo ọbụla nụ taa ji aza aha nna ya kwukwu, ụfọdụ aza aha nna m maka chọhụcha aha nna m ofu. Ọkwa ahụ ijiri wụrụ onye nuchiri anya nna gị kwukwu, onye nuchiri anya nna gị ga-emekwa ha ọla usoro ya wụrụ nna gị ka ukwu agaghị edu gị. Gị apụrụ ga nwa karị gị agwa nwa ihe chọrọ chi nwe na gị, nwa agwara gị nwe chọrọ chi gị mee na nwa iji metụ ụmụ ihe na ebe ala mmụọ. Ọhịa mere na-eji agọ mmụọ, ịgọ mmụọ wụ mmanụ na mmụọ inwe mkpekọrịta akpa ụbọchị ga-arị ha ga-eme ha, ị ga-emere mmụọ ha, mmụọ ga-emere gị. Enweghị ihe ọjọọ wụ omeaga mmanụ fọrọ ụdọ kelee nna ya rị ndụ, ọkwakpa ị ga-eji fụ kelee nna gị ya ma ọnwụ na kpa nna ka m jiri nwụ. Kelekwa nna gị ka ukwu, kelekwanụ onye ji ọlụwa uche ụwa gị. Ọhụrụ oge ebidola ọhụ onye Igbo eji eme n'ịgọ mmụọ, enweghị arụsị efega gị na-akelecha ngụ gị ekele aja ala Igbo, maka ọwụ Igbo ka iwu ozugbo anyị niile, nna anyị niile wu nna Igbo, aja ala Igbo ka anyị jikwa na ya ụwa. Kelekwa anyanwụ kere gị, maka ike mmiri na iji arụ ọrụ ihe iji eme ihe niile ike ọchị anyanwụ na ikuku fụa. Mekwa na Igbo eji enye nwo ugwu kwela nwo, akwanyere anyanwụ ugwu, akwanyere ikuku igwu. Kelekwa mmiri, kelee ide mmiri, maka anyị warachi ide mmiri wada aja ala Igbo. Ihe ndị ejicha Igbo, maka Igbo nwere ihe ya nwa kwa n'ọrụ. Anabachi gị ga-ekele kwanụ ihe niile ejere Igbo ojii, maka e nwere mmụọ richichi Igbo eji arụ ọrụ. Maka anyị nụkwanụ ọwụ ụwa anụ ahụ, kama ihe ri aha na-eme na mmụọ tupu o mee na elu ahụ. Ga-ebido kelee ụmụ ihe ndị eri iche iche, kelee manwụ, maka achị ugwugwu nkwenkwe ọhịa nwaanyị ga-alụ ibe, maka ịchọrọ chi ụbọchị rela gị mma. Ihe ndị ekwana ihe ndị eji ahazi ụbọchị, ihe ndị enye enye aka ahazi ụbọchị. Unu jikwajela anyị nna ọchị afọ ụbọchị nwa bekee ọ kpọchara chi niile o ji efe, kama ọ ndị peka anya ma anya nwe mepebe. Ọ nweghị mkpasa nwa bekee ka aba biko, kama gị lee nwa bekee ga ahụchi ọ kpọchara chi niile o ji efe. Ile ka akpọ Monde na Monde wụ Monde echi ime eji efe ọnwa. Gele ka nwa bekee echi oke aka ewu Tuesday ịgbanwe ya na asụsụ Grik hof arawu mas. Enwere ụwa akpọ mas ahụ kwanụ asha ahụwo aha God of War chi agha ya wụkwanụ ke ndị Igbo eji akpọ chi agha anyị n'ala Igbo
nwa bekee bịara gwa gị shọ uche ọjọọ chi anya ahịa anya ụkwa na ekwensu ihe ndị Igbo eji eje ọgụ ọkwa uke ndị bekee ji akpọ Tuesday nwụ chi ahịa ya mas abịara shi gị March month of March ahụ kwa month edeliketiri to chi ahịa kama gwara ha gị shi ekwensu ahụ wụ Satan ekwensu ụkwa ihe ndị Igbo eji akpọ chi ahịa iji anyị na-agwa na shi ekwensu enweghị mmụọ ọjọọ bekee jikwa efe ekwensu kemgbe efe chi ahịa nwụ chi nwe eji eje ọgụ eji efe efe Igbo ele chi nwe eji eje ọgụ ufu ya ha na Satan maka Satan ihe nwa bekee rọhara iji mee iri ndị mmadụ anya ekwensu enwe Satan ọwụ ekwensu uchi ahịa ndị Igbo chi Igbo eji eje ọgụ Igbo nwa ọgụ nwa ọlụga Igbo nwe ihe nweje ji ime ekwensu ka nwe eje ọkwa akpa bekee ejikwa mas eje ke nwe kpọrọ Tuesday ajọ gị shamụrụ ga Tuesday ajọ gị oke gị ji enye akwanyere chi ahịa nwe ugwu bọdụ chi ahịa ka egige ebekwa na ekpere chi anwụ ihe ọjọọ mee gị ahụ ekwensu maka bekee gwara gị ekwensu ha ọjọọ chefukwana bekee nwere ekwensu kemgbe akpọ Tuesday akpọ mas ọ March enwere ihe nwakpọ planet akpọ mas ọ ya wụ aha ahụ ka ejiri gụọ da planet ọkwa aha ahụ ka ejiri kee ụbọchị Tuesday ụbọchị God of War nwụ abịazịa Wednesday ya ka enwe eji akpọ chi nta yawo wooden God of Hunter ya Wednesday chi nta nwụ ozugbo ihe ndị ewucha chi ga bịa Thursday wụ tọọ ụfọdụ n'ime na amara n'anya kacha ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ya wụ tọọ ka akpọ Thunder God of Thunder ihe ndị niile ewughị bekee aha ụbọchị ndị niile bekee gụchara echi mmụọ ya bịakwanụ Friday Frida ya ọkwa a female goddess ri akpa nwa o jiri kọwaa n'akụkọ kemgbe ya na Monday wụ ekpe abụọ ndị wụ goddess ke hụ moon na nke wụ Frida aja hụ onye isi ụmụ nwaanyị ndị ọcha ọkpa nwe ji waa nwaanyị iwu onye isi ụmụ nwaanyị kpanye eji enwe eze nwaanyị ọkpa Frida nwere ọwụwa eze nwaanyị ọhịa ka iweghara ụbọchị Fraịde ahụ batụrụ gị bịakwa n'ebe ọzọ ga-ahụ ndị kpọga Venus ya wụ nwaanyị eji akpọ Venus emenwekwara planet akpọ Venus anyị jikwajele anya nụ ga-ahụchi Venus akpụrụ ya Roman destin ọwụ god a goddess ọya Frida ọya Venus achahụ god ụmụ nwaanyị ọgba nwa bekee jiri kọwaa ka ya kama ozugbo ihe ndị nwere ndị bekee anyị ji akpọcha Friday ozugbo ihe ndị niile wụcha ha anyị bara anyị ajụ ha ajụjụ but ka anyị ajụ ya then ịbịa Saturday na Sunday ọwụ otu ha Sultan where sun or Sunday Saturday otu chi ahụ ka nwe dedicate ya God of Sun hapụ achị nwụrụpụla ga chiki Shabbat enwe isi onwe ya rịa Shabbat wụ asụsụ Igbo echenjiri achị abaa kama onweghị ha ọbụla o nwere iji mee wit ihe edere akwụkwọ nsọ so ụmụnne m agwaga nọ onye Igbo bụ arachi ụbọchị niile ewuchi ụbọchị kwa na-ekere karịa ha asaa ụbọchị ekerere anọ kama Igbo arachi enwekwara ụbọchị ọzọ agbakwela ya ụbọchị anọ ọzọ ejiri mee nwee eke nta nwee eke ukwu kama ka ha gbakwara ya na mmụọ uhe ndị dibịa naanị wu ndị eji arụ ọrụ enwere eke ukwu nwee eke nta nwee ori ukwu nwee orie nta nwee afọ ukwu nwee afọ nta nwee nkwụ ukwu nwee nkwọ nta kama anyị gụma ụbọchị anyị ji agụ ya wu eke afọ nkwọ orie anyị ji agụ ya eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ọkpanye ji akụ ụbọchị anyị ejila agụ na eke ukwu gụọ eke nta ọkpụkpe eji ede ya na ọgụgụ afọ ndị Igbo kama ọ bụ ndị n'ime ọdịnala n'ime omenala wu ndị ma echinwe eke ukwu ụkwara ndị ma echinwe afọ ukwu
ụkwara ndị emechi wụ eke owede na afọ owede ọnwụ ndị doro anya nwekwana ihe mere nwa eji agụ ya kpa kama onye Igbo kwesịrị ịmaghachi ụbọchị eke wụ isi mbido izu. Igbo enweghị ha akpọ wiki maka ihe niile Igbo mere wuhe zuru ezu. Eke wụ isi mbido izu, nkwọ wụkwanụ ngwụcha izu. Izu bido na eke ya baa n'orie, shi n'orie, baa n'afọ, shi n'afọ, gwụ na nkwọ, bido hụkwa eke ọzọ maka Igbo ji agụ ụbọchị anọ n'otu izu, gụọkwanụ izu 7 n'otu ọnwa maka Igbo eji enwe ime otu ọnwa wụ ụbọchị 28 wụ ya mere otu ọnwa na ala Igbo. Igbo jikwa na-agụ ọnwa 30 n'otu afọ, kama tupu abụọ afọ ọhụrụ eji enwe ofu ụbọchị ka enu n'etiti afọ ochie na afọ ọhụrụ. Ọkwa ndị Igbo eji ahazi ụbọchị mbụ, ọnwa ka ọnwa, afọ ka afọ. Ọgụgụ afọ anyị na nwa bekee ahụhụ ofu mere na onye ọbụla chọrọ ịgọ ma onye ọbụla chọrọ chi ya na ndị ya na chi ya dị mma, ya na ndị chi ya na-arụ ọnụ kwesịrị ịma ụbọchị ndị a niile ọrịa mkpa maka ịfụ afọ gị gọọ ọfọ gaa gọọ ọfọ gụọ onye afọ na afọ maka nkwọ gaa gọọ ọfọ gụọ onye nkwọ na ọfọ ịgọga gafụ a na-eke gaa gọọ ọfọ gụọ onye ike na ọfọ ịgọga fụ akwa na orie ga-emekwa otu ihe ahụ kwa gonyekwa orie na ọfọ ịgọga maka Igbo onye Igbo ọbụla kwesịrị ịma ụbọchị ndị niile. Nwa bekee jikwara ji chiri iche iche gụọ ụbọchị ka ya kwakpa ndị Igbo jikwara were chi irikwa iche iche maka eke wuchi nyene wee eke wa anyanwụ, eke wa ihu, eke wa ọkụ. Eke wuchi nụ n'onwe ya ụkwa na anyị ga-akọ isi ọzọ maka eke wa anyanwụ, eke wa ihu, eke wa ọkụ. Orie wụkwachi, orie wu mmiri, ide mmiri, ma mmiri kwara akwara ma mmiri ozuzo ma mmiri chiga chiga. Ọya wụ eke ọma adaja ala Igbo. Ọya wụ orie ụmụnne, ọya wụ orie adaja ala Igbo, ọya wụ orie. Afọ wala aja ala Igbo wafọ, ọwala ala Igbo ọya wafọ. Anyị ji ụwa, anyị ji ihe niile, ọya ka ihe niile, anyị ji ihe niile ma anyị ji elu, anyị ji ala, ọwala ji ihe niile. Ala ka ozugbo anyị zọkwasịrị kwa enweghị ime ga taa ahụhụ elu ala ma ụgbọelu eji efe efe ya felichakwa ọkụkwa ebere ukwu ala. Ala akwụkwa chike. Mkpọ wụkwala ikuku. Ochi niile eji eji na mmụọ ọ wụ n'ikuku ka ọ na-eje eje. Ọ ihe mere mkpọ jiri shi ike. So onye Igbo ga-agọ mmụọ ga-eche ahịa ndị niile ma achị eke wa anyanwụ, orie wu mmiri, afọ wala, nkwọ wụ ikuku. Ihe ndị ewukwanụ ihe Igbo haziri iji ihe n'ụmụ ya aka ụkwana ihe nwa Igbo akwa arụ ọrụ. Mere na onye Igbo fụ anyị ekele elu kele ala, kelee mmụọ na-ejere Igbo ochi na mmụọ na-emere ihe na nke ọ na-emere ihe, kelee chi ya, kelee obodo ochi maka obodo ọbụla nwere isi ala ebe nwa ala na-enwe mmekọrịta. Kelekwa chi duga ya na chi duga obodo ya. Ịgọ mmụọ abụghị ọjọọ, ịgọ mmụọ ihe onye Igbo ọbụla kwesịrị na-eme ruo ọbụla kpa eji chi gị na-ekpe ekpere gị, ekpere nwa bekee ime onye ọwụ, ekpere chi ndị ọzọ, chefukwanụ chi gị na chi gị so, chi gị nụ gị ime na ihe chọga n'okelu na ọnụ n'oke ala. Onye Igbo onye agọ mmụọ, ọ mmụọ ka kwesịrị na-agọ na-ekpere chi gị, chi ahụ nụ gị n'ime, na-ekpere nna nna gị hụ na-akpọ anwụ Igbo eji lefere arụsị nwe osisi nwe eji efe nkwana ha kpụrụ akpụ ndị Igbo eji efe. Ndị ahụ ụzọ eji eje ije mmụọ. Achị m ya gajiekwara nwoke gajiere nwaanyị, aka nkwa nwanne na nwoke Maazị Anyanwụ. Ahịa n'oge ga olu ya wụ Obi Igbo TV. Ọ garịrị nụ mma na ekere nụ mma na afọrị nụ mma n'orie. Ndị be anyị ya gajienụ.
anyị nkwa na-echi ọzọ.